anyị dị n'ụdị gị chọkwa udo anyị ga-enye gị udo n'ebe a gị chọkwa ọgba aghara anyị alọnji gị n'ime ya ị chọrọ udo anyị enye gị udo nwanne m a gị chọkwa ọgba aghara anyị alọnji gị n'ime ya ịgbagharịbazie one sef ụwa bụkwa ebe nkili ịma na ụwa na-asụ ụsọ maka ndị ghọtara ya ihe ụwa na-asụ ụsọ maka ndị jiri obiọma biri di na nwunye na-asọkwa ụsọ maka ndị ghọtara onwe ha enyi na enyi na-atọkwa ụtọ maka ndị ji trọst biri chọọchị na chọọchị na-emekọ maka ndị na-ekpere otu Chukwu ọga na nwa bọyị ga-erikọ nri maka ndị hụrụ onwe ha n'anya sista Maggi na Chief Imo anya adịghị achọ okwu sista Maggi na Chief Imo anya bụkwa nwanne anya adịghị achọ okwu anya adịghị mmadụ na adịghị ahụhụ anyị onye ụla ọ rapụta ụwa ya Chineke so mgbanwe ahịa mgbe a na-afọ ụwa ahụ pọpọ ụwa ka ya awụrụla oriri na nkwari maka na anyị na-agwụ ka mgbe isi na-agwụ look at us anyị nwere freedoms Ilipo nụrụ onwe anyị nwere ga-abịa hụ da asa anyị ka ahichachi onye ọdọ nyere anya ọchị m gwụpụ oke na-emebi anyị ma nọọsụ nọ nke Chineke ga-akpọ ọkụ nwoke nesi ewe onye kalaba kemmọnwụ bịara na-ele gị anya lọbụ ịbịara bịa kọmplen na gị nwụsị m bụpụrụ na rum nwoke elu si hotel awụgide mmiri otu ma o si iri nọ na otu o siri nwa ma ya na-ekwa nwatakịrị na-alawa agajighị akụkụ ya mgbe ọ raṅụ mmiri ekwu na die ya ụkwụ Chineke kpọọ ya ọkụ azụ ndoke onye ri elu ọ wegara maka nga ọ dị ahụ mana ọ dị mma na ụlọ ejiri isi na-atọ ụtọ eziokwu tụmadọgụ nkwadoro ele ebe m fakọlti gị na-aga ele nri na-afọkọlaịtị m si gị m e nwere ha enwe ngwa gị na-agbafeje ligi anya gị hụ fakọlti ele na nke gị human fakọlti fụga gịnị target m ala nwaanyị anya bebi o filiriti o meela arrive ya na-eme m upgrade anyị bịa lipu mbịa dị downgraded leni adị m downgraded ugbu a aga m ebu ụzọ gaga zụọ ebuole m nke ebuo ya ebububu ama azụ Brazilian hair nzọ Indonesia hair zọ ka ndị Jakarta kwụdo nwunye nta Indonesia eleke tọrọ m ama azụ ka Jakarta jụọ ka Indonesia nzọ isi ndị Malaysia zọ ka ndị America isi ma ka mbụ ka abụọ mbe baba zụọ m nwaanyị a na-akpọ ihe emebitere kenkọt bọs ebe mpe kenkọt bọs ya emepe nwe pawuda na anụ họnga ya ete maka fọ pawuda o te maka fọ nwaanyị nwe ihe ọ na-etefọ n'ihu ya ete maka fọ ya ete ihe ịkpasị nwaanyị tego blichin ama atụ keba gịta awụ blichin amechi otu were pent oghe onwe m ahụ ebe ka ikpeazụ awụrụ nnọọ ama azụ ji wagon nzụcha ji wagon
Maybe I don't know. Ị makwa kamgbe isi echeta m sọ mụ na mmadụ nọ Igbo ụzọ akụrụ akụ dọwa were okpokoro ihe chiga enyi ya nọ n'ime agba kpukpuru elibe elego nke we olili eli elego nke we olili secha m ị nwere fọkọtị ihe fọkọtị gị ihe ọ gị fọtara abụbịa aka gị na abụbịa memere n'ochie nwa gị ụdị ị ga na-eti ihe ga-emepụta na amarị uru ị ga-abara ndị nwe gị die lọdọ ọwụda ọrụ ọwụ tọrọtọrọ kọba a na-akwa anyị eweziga m gị gbapụta ihe ị ga-azụ kotono head ị ga-azụ Amadioha head ị ga-azụ ọmọnwụ ike ị ga-azụ ele ahịa ị ga-azụ trela ka akwụgbụ gị ịdị fọkọles mme ha azụzụrụ gị aga n'ọdụ echeta m ime ihe nnọ ga-eri aṅụ ma nnọọ m na-eri aṅụ nnọ ga eri oriri na nkwari n'ime brainless agbọbịa eche m nwere echiche Ndị hụrụ na ahụ brain box. the brainless ya brain box bọs gị gbawala mbrị agịdị ga awụfushi ihe wụọ brain akị a na-ekwu okwu investment gị na-akọrọ bishi ụmụazị ibe gị owo otu ha na ụgba ndị a na-agbabeda akwụna ihe akwụna a na-agbado adịghị eji ya eyi isi uwe ha na-agba akwụna ha na-aga nka nna ha ma alụrụ di ma alụrụ di ha na-aga nka nna ha arụ ụlọ ndị na-azụchi nta azụchi imo a na-ebokalalụ gịnị mere n'ọrụ gị n'ụlọ ọbịa dịkwa ahụ dị gị kpara n'ụlọ gị biri n'ụlọ mmadụ niile mere na onye ọbụla ga-alụta Uche m agado ngo. iweri ị ga na-ekwu okwu investment let us invest into something ụta mgbe ihe m na-echeta sayensị ị ga-echeta ụsa ụta anyị n'ụba were ego ahụ ka zụọ bọs ụta emelachila keke na Owerri mela nka mela imo ọgwụ bọs anyị gịdịkwa na-azụ ndị ka ekpọkọ nsọ a na-adị ka brik anyị zụọ ndị adị tụnwa ebelebe nna anya gị nwa na-ewu kọndọktọ nwa jikwe nna dị ọda bụ ndị ebe draiva na-etikwe mgbidi na-eti isiweke ụlọ anyị ga na-ele olu na-agbara ihe mgbechi na-ejiri anyị gbaji ụlọ aka anyị na-agbụrụ ihe ka ntụ anyị gbapụtara Tupu gbara ihe agbakwa ha gị ka katapọt. Gịrị anya m na-agba kọndọktọ. Otu na m rụrụ. Lekwara m anya. Nsọtụ m rụrụ. Nwa nwaanyị rụ ka m gbaga kọndọktọ biko kọta ihe ọzọ. Nka m nyata anya nka m nya anya ma gbaa kọndọktọ. M si na ahụhụ mbega na ahụhụ. Nka m nya anya gbaa kọndọktọ. Imo. Ọla mere mmadụ na ihe ọzọ ka eme Ọwụnụ. mọchari Ebe machari ọnwa akarịala anyị ga-atọ kotu ime obodo na-emepe emepe kasịrị ala anyị sịrị ala anyị hụrụ mọchari zụrụ otu ambulance dowe ya mbụ dee ya Imo Maggi mortuary transport ọhịa ga-ebe na moto then mortuary anyị gara oge ibu aha m a ga-ede echifu Imo mortuary hapụ aha maka aha ga-agada atọ ụtọ eti ya ma gị harị ka ọnwụ nga ihe ụtọ nọ maka ịma mortuary bụ ihe ọnwụ ọwụdị ihe ụtọ ọwụ ihe harị a ga-ede sọsọ chifu Imo mortuary investment then na moto zi enwere ike tinye aha ga-ebe under Chief Imo mortuary investment akwụkwọ ya kwa a ga-ede aha edekọta aha m na aga n'akwụkwọ a ga-eji ara ya property akwụkwọ ma moto ya ekwenu ga-ebu aha gị. Thank you. Kwuelabeghị ụka ọda ihe anyị ga-eme otu ndị mmadụ na-esi anwụ ụgba otu ozi mgbe anyị na-eche ma ndị ga-eme nne na nna anwụ ha atọjọ ya ndị machara Anyị ga n'ime ọjọọ ga ndị cattle health center onye a na-akpọ ha ndị Fulani ndị Fulani cattle anyị ga ha na-ebu ụtọ ebe a na-egbuchi ndị mmadụ isi anyị bụrụ anyị anya ha na-ebokarị tali ebe maka chukwu mgbe ihe mere na edukeshọn na-eme na anyị ihe ọ na-atọgbu onwe ma asọ na anyị gara skuul anyị nụgwa aga ụlọ ọgwụ anyị zụrụ ala anyị ụlọ ọgwụ ebe ọrụ mọchari ọzụrụzi ala emti rụọ semetrị maka ndị na-enweghị ụlọ nga aga
ụlọ ọgwụ anyị gwogwo echekwaba ya anyị chekwaba ya na elikwe ya na alaka ego niile nwoke anyị anyị bara melodia isi ga-anwụ mana ọ kwere dị na